Names of fruits in Igbo language. Ọkwụrụ bekee, ọkwụrụ bekee, ube oyibo, ube oyibo, oroma nkịrịsị, oroma nkịrịsị, ụdara, ụdara, ụgba or ụkpaka, ụgba or ụkpaka. Some call it ụgba while some call it ụkpaka. Oroma ilu, oroma ilu, aṅara, aṅara, ube, ube, oroma, oroma. Please don't forget to subscribe to my YouTube channel, Kenekachukwu 1, Kenekachukwu 1, and turn on the notification button to always get notified anytime I post any video. Also, please follow my Facebook page at Kenekachukwu. Thank you very much.